oge m gbara bọyị ọ na-aba afọ ebe onye Igbo zuru ori ndị Igbo kwụsịrị ya nwanna ka efe tiri gị n'ụdị a na-ejiri ife a wee mara anyị ọ ka esi ekwu ya ka efe tiri gị n'ụdị a ejiri ya mara anyị mana ije n'ụlọ nga niile dị na mba ụwa ọsọ ndị Igbo ka n'ọnụ ọgụgụ ọsọ ndị Igbo ka n'ọnụ ọgụgụ ife ọzọ m aghaghị ikwu bụ ife gbasara mkparị akwụkwọ nsọ kwuru ya ikwu ọgọdọ na akwụkwọ nsọ ọ dị n'omenala Igbo nọọ nwata fee na oburu isi nka nwata sọpụrụ okenye okenye ruo ya ahụ ụdị mkparị ndị ntorobịa anyị na-akparị ndị okenye kịta ịbụ ekeghị ya ndị ntorobịa ka esi agwọ jee na WhatsApp group jee na meeting ụmụnna nwata asị na akụyie nwata egwocha na ọba na ọgaranya ọfụ obere ego n'aka ya ọgwụ okenye nwata kwuo ọnụ ọsị na ọ gwaka ya okenye akwụkwọ nsọ wee kwuo na Ephesians na isi nke isi amaokwu nke mbụ ruo na nke ịtọ Ephesians 6:1-3 na ọ bụrụ na ịsọpụghọrọ ndị okenye na ndụ ga ama eto ogologo ọ bụrụ ife ahụ kwuru maka obituary poster gwụrụ ụfọdụ ya na ihe ahụ maka obituary poster 95 out of 100 bụ gone so soon, painful exit we regret to announce. Ka anyị jụọ onwe anyị ajụjụ. Ndị ụmụazị na-akparị ndị okenye, ụmụazị na-akparị ndị okenye, mana gị bụ okenye jụọ onwe gị ajụjụ maka onye ma onwe ya oke bụ ụsọ achụọ ya ọsọ. Maka ịkpa agwa ị kwesịrị ịkpa dịka okenye. Ị bụrụ nne ị na-abata n'oge, maka nne na-abata n'oge na ụmụ ya na-eji ije abalị. Mana mgbe gị nwa bụ nne na-eji ije abalị, di gị bụrụ onye na-aṅụ nkwụ, o nwere ka ụmụ unu tinye aka n'obi si na onye abụ nne m na onye abụ nna m. Enwe na ụmụazị enwere ike ịkọwapụta si na onye abụ nne ha na onye abụ nna ha. Kedu ife kpatara ya nụ? Maka ajọ ndụ, maka akụkọ a na-akọ n'isi nne ha n'isi nna ha. Ọ ife ndị a ka o kwesịrị ka anyị neba anya. Ekwuona maka ekike, ekwuona maka asụsụ, ekwuona maka omume, ekwuona maka nsọpụrụ ebe ndị okenye nọ. Onye ma ndị okenye amarịgo ndị mmụọ. Ngwere ọnwụ na-adịrị enu ọji abụrọzi nwa. Ife ndị wee metụsị ife ndị aka bụ ka anyị jụọ onwe anyị ajụjụ. Na nchịkọta, ọkwa ịfụrụ okpukperechi ndị Igbo so were na-amụnye ọkụ n'ala Igbo taa. Ụmụazị ji wee ife ndị okenye fụrụ na arụsị na ọgwụ wee wepụ aka ka ụmụazị ga-etinye isi. Gwa ajụ wee buru ịma mmụọ, ịma ife bụ mmụọ. Ịma mmụọ na-enwero ihe eji nụ ha na mmụọ na-eme nka ije buru na mmụọ na-enye ego ije buru. Ịma ife ori wee naba. Maka ọ bụrụ ife a na-ekwu ma ejebe ọgụ ka a na-ekwu ma anatawa. A na-eje ọgụ onye ọ na-asị mbụ gịnị na nru ebe a mgbukọrọ isi mmadụ niile. Mgbe e ruo oru ịfụ na ife eji ọ na-eme na-ebi ọsịsọ. Ọkwa ịfụrụ ekperuchi ya na-eme n'ala Igbo. Ekwuona m ya. Onye Igbo ọbụla bụ onye Igbo eji ọbara Igbo wee mụ. Ada m ekwu ndị a atụwasịrị ime ha na Libya, ndị atụrụ ime ha na Banjul, ndị atụta n'ime ọkwa amara onye tụrụ ime ha. Ana m ekwu onye a mụrụ amụ mpụrụ n'ala Igbo, onye nwere ala Igbo, nne na nna gị bụrụ ndị Igbo. Ịfụnanya na ịdịkọ n'otu na-eweta ọganiru. Ife ọsọrọ gị na-ekpe, ị na-eje ụka, ị na-agọ mmụọ, ị na-efe arụsị, ịbịa na ụmụnna nke a kpọrọ kindred. O nwere onye bụ ife ibe ya na-ekpe, ife jikọrọ anyị ọnụ bụ ndị Igbo. Maka ezi afọ a asịghị na nke a bụ ụmụnna ndị dị otu a na-eme akwa nkwụ efu ebe edebere ha kanopi, na ife a bụ ụmụnna Okeke, ife a bụ ụmụnna Okafọ. Otu a ka ọ dị ndị nwunye di, otu a ka ọ dị ụmụada. Ebe a na-eme ụmụada, ebe a na-eme nwunye di, ebe a na-eme ụmụnna, ada ekwu okwu ife onye na-efe. Na ofu efere ka onye ọna na-eri nri, ofu iko ka onye ọna ji aṅụ mmiri. Otu a ka ndị Igbo si wee mee ya. Ife ọbụla ị na-ekpe bụzi n'obi ka ọ dị gị. Tupu ikpebe ife ọbụla ị na-ekpe bụrụgo onye Igbo. Ekwesịrị ka okpukperechi kewa anyị bụ ndị Igbo. Nke a na-ekwu na ndị Jizọs mere nke a mee nke a, ọ na-afịa ebe niile. Ndị ofe mmanụ kwekwa nwe ndị kwe na Jizọs, mana ọ bụrụ otu a ka ọ dị na be ha. Ndị ugwu nwe ndị kwe na Jizọs, ọ bụrụ otu a ka ọ dị na be ha. Obodo niile dị n'ụwa nwere ndị kwe na Jizọs, mana ọ bụrụ otu a ka ọ dị na be ha. Onye ruo kpee nke ọ chọrọ, ibutekwu arụsị dọba n'ime be gị, ọ bụrụ iburu ịdọba n'etiti main road. O nwere onye ya ebukwu krọs wee kwuchie n'etiti ebe ndị mmadụ si aga. Inwe krọs n'ime be gị, inwe baịbụl n'ime be gị, kedụzi ife na-eko achịcha maka ife a na-efe efe. Ọ na-abụ onye egwu ya nyere ọkọ chọba onye ọya agha eze. Ọ bụrụ na afịaghọ gị ibicha aka n'ife ọjọọ afịaghọ gị, esi nọ ndị ụka enwe ndị pastọ gwụ gị wayo. Ndị ori dị na politiks, ndị ezigbo mmadụ dị na ya. Ndị ori dị n'ụka, ezigbo mmadụ dị na ya. Ndị ori dị na dibịa, ezigbo mmadụ dị na ya. Ka efe o ji bụrụ na ọsọ ụka ka a na-ekwu mbụ gịnị na ụka eme na arụ na ahịa ekpochapụ. Ife o ji dị ka ndị ori ọka na ụka
bụ na ebe ndị gbagbazi na ebe enyemaka dị, ọ bụrụ ebe enyemaka dị onye ọ na-edeche ife ọ ya arụ, ma pastọ dị ya nụ ma fada dị ya nụ. Oge ndị ọrụ oziọma na-aba anya alụ ọrụ oziọma echekwudo onyinye ndị mmadụ agana maka agụụ dị ọrụ na-eri eri ka nke na-alụ alụ. Onye ọ na-aba n'ubi ga-etinye aka n'ọrụ. Mụ nwa na-aka ọrụ ubi, ana m aka ọrụ ubi, enwere m ife m na-alụ kemgbe m ji wee mara ife. Ana m azụ ahịa, ana m eme biznes. Ọtụtụ ezinụlọ na-ata n'afọ n'aha Jizọs, akwụkwọ nsọ kwuru ya ekwu. Ọtụtụ ezinụlọ na-ata n'afọ maka agwọrọ m ọgwụ. Aka na-ekwu nke eji aha Jizọs mee. Ọ bụrụ Jizọs abụrụ an economist. Jizọs abụrụ ya ma ekọnọmi Naijiria ji wee dị ona. Jizọs abụrụ a politician ka ebe ị na-akpọrọ ya kpọnye onye ji afa ya. Onye sekịta na afa m bụ afa m efuna, o wee werụzie afa m efuna impersonator wee jezuo ori. Ihe eje bụkọrọ ndị niile na-aza afa m efuna, onye ahụ jee yiri awụrụ onye ọzọ wee mee ife ọjọọ ka ị ya achọba. Ọ ka esi eme ya. Ajọ mmadụ dị n'ife ọbụla. Every nọbụ prọfeshọn nwere ajọ mmadụ. Ebe ọ na ife ọmadụ ife ọjọọ dị ya. Mana ezi afa ka ego ife anyị ji agba mbọ na-akwalite na si wepụ ata n'ọka, si eje na-eji wepụ ata ewepụ ma ọka. Ife anyị eji wee wepụ ata n'ọka bụ ka ọka mee ọfụma. Maka ịbịa na-apụ ata n'ọka, ife oyibo na-akpọ na agrikọlchọ ma nutrishọn, ịfụ na ọ ya emebinata nutrenti ọka ya eji wee buo ata ewekọrọ ya. Gị nwa nwe ubi ama afụkwa ebe isi wee ba. Otu a ka ife ọjọọ na-adị. Ife ọjọọ na-efe efe, ife ọjọọ na-emebi obodo na-ekaba anyị dị. Ka anyị mee n'ala Igbo ka ọ bụrụkwa ife ọ bụ. Donald Trump na-eme kampen wee sị let's make America great again. Anyị emewu anyị Igbo ọ dị great again. O kwesịrị na ị na-achọ ife dị mma ịgbado anya, ị na-achọ ife dị mma ịkwụba aka ọtọ. Success ada abịa by crime, ọ na-abịa by sincerity. Onye ọbụla nọ n'ụwa chọrọ ezigbo mmadụ ya na ya emeka ife. Iji maatụ, onye ori zụta ego kịta wee jee meghee biznes, ọ bịa n'ụlọ kacha ezigbo mmadụ ya bụrụ ya kashia. Mana e nwere ụmụ nwaanyị ndị ori ya na ya na-abụ na ezukọ ori, kama ọ ya esi ebe ahụ weta n'ofu onye ya na ya na-abụ bụ 5 and 6. Ya mere ihe dị na ezi afa anyị na-ekwu okwu ya bụ ịkwụba aka gị ọtọ. Ọganiru gị bụ iwu ka ọ bụ. Akwụkwọ nsọ kwuru ya na Aịzaya 3:10. Tupu akwụkwọ nsọ abịa, ndị Igbo na-eti ya n'ọrụ na ịkwụbara aka gị ọtọ. Ọ ya ka m ji wee sị n'otu ọrụ onye dị ndị agbata obi ya. Ma dịka nsi wee na-ekwu na mbụ na onye ọbụla chọrọ onye na-ekwu eziokwu. Ụlọ ọrụ ọbụla chọrọ onye na-ekwu eziokwu. Ụlọ akwụkwọ chọrọ ndị na-ekwu eziokwu. Ọtụtụ ọfịs ebe a na-emepụta ngwaahịa na ọtụtụ ebe dị iche iche chọrọ onye na-ekwu eziokwu. Ekwensu chọrọ onye na-ekwu eziokwu, n'agbanyeghị na akwụkwọ nsọ si na onye nwa bụ nna ndị niile na-atụ asị, mana ọ chọrọ onye na-ekwu eziokwu. Maka ọ bụ na iji otu nzuzo gị taa asị gị kpọta nwa gị nwaanyị ka e wee merụ gị ọgwụ ego, i wee jụ na i wee jee kpọta ofu onye akwụna n'iro, ịkpọta nwa gị nwaanyị, ha wee chọpụta na ọ bụrụ nwa gị nwaanyị, ha taa gị afọ igboro ndụ gị wee kwụọ ụgwọ. Ịfụ na ekwensu na-atụ asị. Ekwensu bụ nna ndị asị, mana ọ chọrọ ka a tụọrọ ya asị. Ife a ka anyị ajụ onwe anyị, ezigbo onye ori zụta ego ọ chọba ezigbo mmadụ ya bụrụ ya kashia. Gwazie na onye ori ya bụrụ ezigbo mmadụ, ọ nyere ya ka mama e nyere ọkụkọ. Ife a ka anyị ajụ onwe anyị na ajụjụ. Ife anyị na-akọwa bụ na ezi afa ka ego. Ọnya bụ ife niile anyị na-agbakwasị ụkwụ. Ezi afa ka ego. Ọ dị mma dị mma, mana o siri ike dị mma. Mara Chineke ya na ntachite obi na inwe ndidi, maka ọghọm afịa dịghọ na ndidi. I nwere ana ndidi n'ife ọ n'ime ma afịa ya aghọghị. Gosi m onye afịa ghọrọ ka m gwa gị ebe ọ gafere ndidi. N'ikpeazụ, ndụmọdụ niile anyị nyere bụ ka e wee kwalite asụsụ Igbo, ka a kwalite omenala Igbo, ka e were njem ndị Igbo na-aga, ka Igbo ghara abụ n'ife merụ nchefu, ife ndị oyibo na-akpọ extinction. Ka anyị ghara abụ n'ife anyị emechezọ a na-asị na e nwere ndị a na-akpọbụ ndị Igbo. O kwesịghị ka ọ dị otu a. Ọkụ ndị nna nna anyị nwere nye anyụkwa n'anya n'aka. Dịka nsi wee kwuo na mbụ ife gbasara ịza afa mana ụlọ ọba akụ, ịfụra na onye ugwu ọza afa mara ebe o si, ịfụ onye Akwa Ibom ọza afa mara ebe o si, ịfụ onye ofe mmanụ ọza afa mara ebe o si. Ndị kacha aza afọ oyibo bụ ndị be anyị. Ụka sokwa wee mee ya maka oge ndị ọcha bịa, anyị ji ọnụnụ ọkụ na obi aṅụrị ịnabata ozi ọma azabazie Pọl, Matiu, Pita. Mana inde na-eketa ịfụ na onye Amerịka ama aza Pita n'ebe a na-eme mmiri chukwu, ọ ya aza rice ma ọza sị na anyị afụ na afa mmadụ ọsị na afa mmadụ bụ rice, a na-azakwu ma beans. Ịfụrụ ya were ya mee ya mmiri chukwu. Ọnya ka m ji wee jụ ụfọdụ ndị isi ụka ka efe kpatara ya, mana ekene dị chukwu na kịta na-edozie ya. Ejizi afọ Igbo were eme mmiri chukwu kịta. Ejizi afọ Igbo
mistake bụ part of life. Ife niile a na-eme n'ụka abụrụ mmụọ nsọ si kwuo. Enwere iwu nke nzukọ nwee iwu nke Chukwu. Iwu nke nzukọ bụ nke mmadụ debe. Chi na-efo a na-edozi ife ndị edozite ha na mbụ. Ọnya bụ na uche na-abịa abịa. Ọzọ, enwere ndị anyị kwesịrị inejere anya n'ala Igbo. Iji maatụ, nna anyị Peter Edochie bụ onye na-eme ihe ejije. Ọ na-asụ oyibo ọfụma, mana ọ sụba Igbo ebe a, oyibo ama abalị ya. Ife dịka nna anyị ukwu bụ Ngozi Okonjo-Iweala. Unu afọrọ afa na-ene n'afa, unu ene n'asụsụ. Ngozi Okonjo-Iweala, afọ ịta abụ afọ Igbo, enwere afọ oyibo bara ya. Onye ọ na mana ọkachamara na o so na ndị ọkammụta. Ịgụba na Naịjirịa gụọ isite na ofu ruo na 10 ịgụnyeghị ma na onye iro na-agụ. Maka nwaanyị nọ ka nwaanyị si anọ. Ife dịka Chimamanda Adichie, ọ nnukwu ada anyị nwaanyị ka ọ bụ. Chimamanda Adichie afọ na-aba afọ Igbo. Ọ na-asụ oyibo ọfụma na-asụ Igbo ọfụma. O so wee sibe o nwere nke ọnọhọ na ya. Nke ife dịka nna anyị ukwu Chinua Achebe afọ na-aba afọ Igbo. Ọ na-asụ Igbo ọfụma, ọ na-edekwa oyibo ọfụma. Na ọtụtụ ndị ọzọ ma ama kpọchụ nwa afa ha. Ife dịka Chukwuemeka Ọdụmegwu Ojukwu afọ ịta abụ afọ Igbo. Ọ na-asụkwa isi English. Ọ gụrụ akwụkwọ, o nwere nke ojiro gụọ ma n'obodo oyibo. Ife ji wee metụsịa afa ndị a aka bụ ka anyị mara amarụ na enwere ntọ na ana ndị a ji wee mee ka Igbo wee ruo anyị aka. Ka anyị gbaa mbọ fụkwa na ife gbasara Igbo rụrụ ụmụ anyị aka. Maka ọkụ anyụ narị anyị, the future generation, ọtụtụ agbụrụ na-abịa abịa nwere ike ịgbaghara na ata anyị. Ụdị arụ a na-eme kịta emere mgbe ha na ya. Ụdị ọbara a na-akwafe kịta akwafere mgbe ha na ya. Ha rapụrụ ezi afa. Ọnya ka anyị ji wee nweta ugwu, nya ka eji asọtụ anyị anya, mana n'ezie ka anyị dị kịta. Nee ka anyị na-agụta onwe anyị na pọtọpọtọ. Amarozi okenye, amarozi oke nwata. Okenye na-agwa ofe, nwata na-agwa ofe. Okenye na-agha aja, nwata na-agha aja. Ebe ndị isi na-abọ na-eri nri, ọsọ Chineke ma onye gwọrọ ofe. Otu ọ dị tata n'ala Igbo, ọsọ Chukwu ma kedu onye anyị eji wee gboo ọgụ a. Biko, ana m ayọ ndị niile mkpọrọ afa otu dị iche iche, ndị ọha na eze ndị Igbo. Enwere nke ndị ntorobịa, enwere nke ndị okenye, enwere ọha na eze youth, enwere nke ndị okenye. Biko ka anyị mee na ife anyị kwesịrị ime, ife a na-akpọ common interest of ndị Igbo. Ebe ọ na ndị Igbo nọ na mba ụwa niile si nwee ndị Igbo, unu nwa bụ ndị ọha na eze nwee representative ya ada eje mgbe ha ya ada eme eri m ji. Ọ bụrụ ife sọrọ ha ka ha ya ada eme na be mmadụ, ka ọ ya bịa ebido ịda iwu iruo na Rom ime ka ndị Rom. Ebido ha na ịda iwu ndị ọha na eze ezije ndị ya eje nọchite anya ha, ewee dozi ife na-eme mmebi na ọka esi eme. Ọ bụrụ nke ọbụla arapụ ụmụazị be anyị, nke ọbụla achọwa ebe ha na-azụ ahịa, nke ọbụla achọwa ndị aka ha dị ọcha ka egbuo. Ọ jọgbukwara onwe ya. Ụmụazị ọna nwere nne na nna, a na-enwe ndị na-achịkọnata ha ma ọ bụ na onwe ka ọgbaghara si wee dị. Ndị okenye ndị Igbo bụrụ na ndị Igbo okenye ka anyị chekwaa na ụmụazị anyị na ọkụkọchi ụmụada efe elu. Onye amara ebe mmiri bido mawa ya ada ama ebe ọ nọ wee kọchi ya. O nwere ife nchọ ka nyụọ n'ikpeazụ. Ịbụrụ ha n'okenye mee ka ndị ntorobịa marụ ife dị na ife mmụọ ya na ife dị na ego arụsị. Ọ dị mkpa maka onye nwa kacha emebi ife dị n'ife mmụọ na ego arụsị. Si mee onye ọbụla bụ onye Igbo bụ okenye na-ekwu eziokwu, mana arụsị adịghị n'omenala Igbo. Ife arụsị adịghị. Onye ọbụla bụ onye Igbo mana enwere Chukwu okike abịa ma isegodo ori na ikwetaghọ na Jizọs Kraịst nwa ya, mana ịma na enwere Chukwu okike abịa ma ịbịa na iwu o debere, iwu nke Chukwu, rapụzie nke ndị nna nna anyị, nke ndị oziọma weta, abịa na ya bụ Chukwu okike abịa ma onye ọ nọ mana igbu ọchụ adịrọ mma, onye ọ nọ mana ije dakpo nwaanyị adịrọ mma, onye ọ na mana ije kpọrọ nwunye nwanne gị nwoke, maka enwere ka esi eme asị na a na-ekuchi nwaanyị ma ọ bụrụ na onye nwụrụ anwụ. Mana kịta mmadụ na-eje ya na nwunye nwanne ya na-enwe mmekọ sọsọ ka o wee nyere ya aka. Ọtụtụ arụ emego aka ndị mmụọ wee pụọ ebe a anyị nọ. Onye ka Chineke ji wee sị na ọ bụrụ na ayọọ ya na ọ ya emekwakwa ana anyị ọzọ, mana anyị ewetu onwe anyị ana. Si efezi na ego ịkwụba aka gị ọtọ, ego ya achọ gị wee bịa. Ego ada eje ebe a na-eme arụ, ego ada eje ebe a na-enwe ọgba aghara. Onye batara enwebe ọgba aghara ọganiru ana. Ife ego na-achọ bụ ezi afa.
ọnya batara na ịfụrụ ana ndị kpara ego jiri oyi ha na-anakpu naba, mana ịfụrụ ana onye ji ife mmadụ ọ na-amụ anya abalị na-echekwa ya, maka onye iji ife ya na-achọ gị nwa ji eji amụrụ anya maka ịnarụ gị ya. Ọ bụrụ ife ahụ kwuru kama ị ya atabiri ha kowe ezi ya na ọnọkụ wee jụọ oyi. Kedu ife nna akọwa ụmụnne m? Ka anyị gbanụ mbọ ka anyị kwalite n'asụsụ Igbo, ka anyị gbanụ mbọ ka anyị kwalite omenala Igbo, ka ụmụ nwaanyị anyị na-eji ejiji eji marụ ndị Igbo, ka anyị na-ekene ekene eji marụ ndị Igbo, ka anyị na-azasị afa eji marụ ndị Igbo. Ụmụ m bụ afọ Igbo ka m bagasị ha, ha nwere afọ eji mee ha mmiri chukwu, ma nọ nke Igbo ka nka wee kpọọ. Ana m aka agba mbọ buwezie nke Igbo ahụ ụzọ, maka ndị nwe asụsụ oyibo dịka nsi wee kwu, ha dị proud of their language, ha dị proud of their names. Anyị kwesịrị ịdịkwa proud of ours. O nwere ife sụchara oyibo sụkarịa ndị nwe oyibo. Ife ọsọ gị tụọ ọnụ nkọ na-asụ oyibo ịma asụkarịa, ife oyiri bụ onye ugwu ịsụkarị gị bụ onye Igbo ịma na ayabara gị mgbaru. Onye ugwu sụkarịa gị n'Igbo ịma na ayabara gị mgbaru. Onwe nwaanyị jụrụ ajụjụ si ya na ụmụ ya batara emume Krismas, wee sị ya, nne m ka ụmụ gị mee? Ọ sị m na ha dị mma. Ka m jụzie ha ajụjụ, ọ sị m na they don't understand Igbo language. Nsị nụkwa, nsị ya nke ha na-anụ asụsụ onye ọzọ. M wee jụọ ya, agbaba izu ma ọ bụ ịchọ ịgbanye ụmụ gị izu ebe ndị mba nọ, unu nọ na ime ụlọ ndị ọzọ wee nọrọ, ị chọọ ka ị gwa ha okwu, ndị nọ ebe a bụso oyibo ka ha na-anụ, ị chọọ ka ị gwa ụmụ gị okwu n'asụsụ ndị agha ama anụ, kedu asụsụ ị ga-eji gwa ha okwu? Nwaanyị gị bụ ọnụ oghe na-ene m maka ọma mmenwu ya na yes, ọma mmenwu ya oyibo ka ọ ya asụ, ndị ahụ ewee nye ha ma agbanwe izu maka ọzọ oyibo ka ụmụ ya na-anụ. Enwero dialect, enwero their own language ụmụ ya na-anụ. Ọ jọgburu onwe ife ndị wee jụọ ajụjụ ajụọ ya onwe gị. Ọ bụrụ na anọ ibe gị, ndị mba ọzọ wee nọ ibe gị, ị chọọ ka ị gbanye nwa gị izu, ị chọrọ ka ha nụ, maka a sị na okwu baa n'izu achụpụ onye ọbịa n'iro. Ọ bụzie na anọrọ ebe ndị ọbịa na ọ bụrụ ndị ya achụpụnwu n'iro, ị ma gbagwanụ nwa gị wee pụọ, ọ bụ dị ha ga na-aja igbu izu gbagide ha. Kedu asụsụ ị ya asụrụ nwa gị n'iru ndị a ka a ghara aghọta na ajụjụ ekwesị ntụkwasị obi? Ị nenecha ya enwee ife ịma ịghọtara na ya, ịza ya na ngalaba ebe onye ọ na-atụnye uche ya. Biko ụmụnne m, ife anyị ji wee na-ehibe ife abụ ka mbọ ọbụla anyị ya agba, maka ife anyị metara kịta ka anyị ji wee cheta anyị. Enwere onye kweta na ya na ndị n'isi na ofu ụmụnna maka na eji ife ọjọọ gwara amatụ. Enwere onye na-ekweta na ya na nwoke a na-agwọ nsị ma deriko ma echi eji na ndị ori niile a ma osisi ka nkwụ. O nwere onye pụtago osi na osisi ka nkwụ tọrọ ya maka ejiri ife ọjọọ were amatụ, ejighị nchicha amatụ ọrịa. Mana ịgbakọ efu ndị niile mkpọrọ afa, mmadụ ya asị kịta ịgafe ebe Ngozi Okonjo-Iweala igweta be m, o nwekwa ike be ya tere aka, mana maka na afọ onye aba afa na-ada ụda, ife a na-akpọ landmark ewere ubi emere landmark. Mmadụ asị na ịgafe ebe ibe eto inweta be m, ịgafe ebe Kọscharis ịfụ na ife dị mma ka eji ama atụ. Onye ọna nwee n'ezi afa nọ, onye ọna mee n'ife dị mma nọ ebe a ka anyị na-agbakwasị ụkwụ, ka anyị kwalite n'asụsụ Igbo, ka anyị kwalite omenala Igbo, ka anyị mee ka ụmụ anyị marụ na ha nwere ntọ na ana na enwere ebe ha si. Ọ bụrụ na ifucha ọfịa, enwe ndị okenye na-apanya Equatorial Guinea wee ruo ebe a fuo ọhịa. Ụfọdụ ndị Igbo mụsị ụmụazị Igbo nọ na Equatorial Guinea enwere ike ịnatazi na the ancestral land, o juru eju. Ụfọdụ ife anaghị emekwa kịta maka na anyị Igbo dị otu ọ dị, o bidoro ahụ 3 na 4 gara aga. Mana ibe na-achọ igwa unu na nchịkọta bụ ọgwụ bụ sọọsọ ahụ 4 ka amaketiri ọgwụ na soshal midia na ka anyị Igbo dị. Sọọsọ ahụ 4 ka amaketiri ọgwụ na anyị Igbo na ka anyị Igbo dị. Mana ị bụrụ ha n'okenye, jụọ onwe gị ajụjụ, kpọnata ụmụ gị ụlọ. Dịka nsiwekwu obodo ahụ ị nọ, ọ ndị nwe obodo agbara mbọ dozie ebe ha. Ndị Ghana dozie Ghana, South Africa dozie South Africa. Ọ ndị obodo na-edozi obodo. Mbịara ada weze n'obodo onye ọzọ. Gbaa mbọ ka ị dozie ebe gị. Anyị nwa n'ebe a ma ebe airport dị, anyị ma ebe nwee seaport, o nwere onye ama agbapụnwu. Mana nna gị ọ gbapụrụ, ọkwa ha zụtara anyị Igbo eji wee mụọ gị na ya. Ịkwazie nkufero jụ na ịma anata. Ọ bụrụ na ha gbapụrụ ọsọ aka enwe ebe a na-akpọ Igbo land, gị nwa jewarụ ịmụsị ụmụ gị n'obodo oyibo, ha na-aza rice, na-aza drinking water, na-aza ọtụtụ afa dị iche iche ndị ọcha na-aza. Onwere onye mana ha bụ of Igbo origin. Ife ọsọ nya bụrụ mbịara ada bụ eze n'obodo onye ọzọ. Onye mba bụ onye mba, onye mba bụ onye mba. Ife ọsọ sịkwara agadi nwaanyị akwachibi ndị mụ ya nọ m onye ọ bụ. Ọ ebe a ka m mejere ụmụnne m, ana m asị ka emesịa.